ihe nramahụ ma challenges na n'afọ ịchafụ bụ na ihe nnekwu bụ onye ọ na-achọrọ ime ihe ejije ya kwado ọfụma ya jikere ọfụma maka na ụfọdụ na-abịa ha chime fama kwado a sị na bifo ịlụ ụlọ tupu ịlụ ụlọ ị ya nọgodo kpaka isi gị ọnụ kpaka ego ọnụ mara ego one ga-ezuru gị ime ụfọdụ na-abịa nweta obere ego fadaba na fa chọrọ ime emechazie atọ n'ụzọ ama metọpụ ya tupu ị chọọ ime ihe ejiji jisi ike gbaa mbọ chekọọ ọfụma gbakọ malụ na ife ị ga-eme n'ime be na ihe emerụ ya n'isi ọzọ dịka ibe echi ime ịchọọ ihe a na-akpọ ya kamera nke dị mma nke alụrụ ọrụ ọfụma ọwụọ nke ya alụkata ọrụ ọkwụsị icheke ihe niile gbakọ ihe niile ị ga-eji wee mee ejije ka ọ dị mma ị nweta ebe a ga-eme ya ebe malụ mma nweta ndị ga-eme ya ha eme ya ọfụma ihe ndị a niile wụ ihe ị kwesịrị ịma tupu esi na ị na-eme ihe ejije na event nwere ike ikwu na nke anwa ọlụ m na-alụ ihe ejije na-eme ihe ejije bụkwarụ kọntratọ ka m bụkwa biznesman na-emekwuve ejije maka ọ bụrụ sọsọ ife ejije ka m nwa na-eme dịka otu nnọọ kịta onwe ife unu chọrọ n'ụlọ ọrụ na sịkwa m ka m sọplai elu unu m butelu unu m ebutekwa ọ bụrụ sọsọ ime fim ka m na-eme ife abụọ ndị mmadụ na-amara gbasara m dịka ife m na-emebe na ife onyonyo na ejije anọ m abụ onye na-emekarị onye ire abụọ o nwere nke anyị mere a na-akpọ m na Shinarambo a na-akpọ m Judas Iscariot mana maka na m na-akụkọta isi na isi saa ma masị onye ọjọọ udu ife m na-adị emebe mana ọ bụrụkwa ụta ka ndị abụrọ m ezigbo mmadụ na ife onyonyo n'ife ejije mana abụkwa m ezigbo mmadụ n'ife enwe ka ịfụ m mbụrụ dibịa na-agwọ ọgwụ na-eme nka n'ife ejije mana o tefụrụ m abụkwa m nwa Chineke abụkwa m onye amụrụ ọzọ abụkwa m nwa Chineke abụ m Kristian ọ bụrụ etu anyị si eme maka ụfọdụ na-eche na otu anyị si eme na otu anyị si eme ihe abụọ ndị mmadụ na-amarọ gbasara m nwa